ọnwa Disemba afọ ọbụla bụ ụbọchị mba ụwa wepụtara maka icheta ndị nwere nkwarụ. Ụbọchị a na-eme ka ndị mmadụ mara, nabata ma ghọta na ndị a nwere ọrụsị na-emepụtanwu ihe n'obodo ma na-awakwa oku ha n'ụzọ ha nwere ike iweta ihe dị mma n'obodo. Ndị a nwere nkwarụ nwere ike ibi ndụ zuru oke. Ha nwere ike imepụta ihe. Ha nwekwara ọchịchị obi ha na-achọ iweta na ndụ. Etu a ka ọ dịkwa ichipụta adịmiche nke onwe na ngalaba ndụ dị iche iche. Mana ka o si na-adị, ha na-ezute ọtụtụ ihe ịma aka nke gụnyere ịkpọsa ha oke, mkparị n'ụdị dị iche iche, ịnara ha oke ruwere ha na ịgụpụ ha n'ihe a na-eme n'obodo. Igbo nwe m mma mmanụ, onye biri ibe ya biri. Ọ bụ n'oge mmemme okwu akpụ n'ọnụ ụlọọrụ NTA ka anyị wuchiri ugbu a. Onye nhazi bụ m Dominica Ogechukwu-Ọnya wee na-asị gị bịa kene nso ka ị nụrụ ka ọ ha anyị n'ọnụ taa, n'ihi na mmiri ozuzo anaghịkwanụ amasị ihu igwe. Ndị mụ na ha nọ n'ebe a ịkapị okwu ọnụ n'okwu akpụ n'ọnụ nke ụbọchị taa bụ n'aka ekpe m Maazị Victor Clifford Ugwu. Maazị Clifford Ugwu bụ onye chọpụtara otu n'afọ maka ndị nwere ọrụsị na-eme ka ha mara ihe a na-eme n'obodo, nyekwa ha ike ibi ndụ zuru oke, a na-akpọ IFEPED. Maazị Victor, biko kene ọhaneze. Ọhaneze ekele m unu. N'aka nri m bụ Oriakụ Chinyere Nwangwu Okafọ. Oriakụ Okafọ bụ onye na-akụ egwu. Ọ bụkwa onye nwere ọrụsị ma bụrụkwa otu onye n'otu IFEPED. Oriakụ Nwangwu, biko kene ọhaneze. Ọhaneze ndewo no kpukete no oche unu ka anyị na unu nọrịa nke onye na-aza ya dịrị ya o. Ka m bido n'ebe ị nọ, Maazị Victor Clifford Ugwu, kedu onye bụ onye nwere ọrụsị? Onye bụ onye nwere ọrụsị bụ onye akụkụ ahụ ya ezuchere oke dịka Chukwu si eke ya site na ime ihe eji eme, dịka ịmatụ onye anya ya ada afụ ụzọ ọfụma ma ọ bụ onye ụkwụ ya ada aga ije ọfụma. Ndewo Maazị Clifford. Oriakụ Chinyere, ka m bịa n'ebe ị nọ, kedu ihe ndị a nwere ọrụsị na-ahụkarị? Kedu ihe ịma aka unu na-agabiga? Ndị nwere ọlụsị, ihe ịma aka maọbụ ihe anyị na-agabiga bụ mkpachapụ, ikpa oke na inede ndị nwere ọlụsị anya. Ndewo, ikwuru ọfụma. Maazị Clifford, enwere ihe were ịgbakwunyere n'ihe o kwuru? Kedu ihe ndị ahụ unu na-ahụkarị na ibi ndụ unu dịka ụbọchị na-aga? Dịka o si wee kwu, ihe kachacha bụ ihe aka mgbadoro ndị nwere ọrụsị bụ ikpa oke, dịka esi ndị obodo si akpachapụ ha, mana aka nwere ndị ọzọ ga dịka otu esi arụ ebe obibi na ebe okporo ụzọ. A na-eme ọ na-adị ka onye ọbụla emeri ya na onwere onye ga-enwe aka mgba na ya. Mana ile anya nọ onye nwere nkwarụ agaghị aganwu n'ebe ụzọ ụfọdụ dị ma ọ bụ ụlọ ụfọdụ dị. And ọ bụ ihe sokwe na mkpachapụ ahụ. Abịakwa n'ụlọ akwụkwọ, a na-eme ihe ọbụla a na-eme mee ka onye ọbụla n'ebe ahụ ka enye zuo oke dịka esi wee chọọ. Mana ndị nwere nkwarụ kwesịrị ịbụ ndị kwesịrị ilebara anya ozugbo oge ya bịa, kama na site na mkpachapụ ahụ iji wee kwue na ihe dị otu a bụgasị ihe aka mgbadoro ha n'obodo. Ebe ọ gbasara ịzụ ahịa ma ọ bụ ụzọ obibi ndụ, ngalaba ndụ ndị ọzọ dị iche iche, o nwere ihe ịma aka unu na-enwetakebe dịka unu na-ebi ndụ unu? Ihe dịka nke m kwuru na mbụ bụ ibi ndụ, mana anyị bịakwa na obodo dịka nke ahịa, ndị nwere nkwarụ bụ ndị
ihe ọbụla ha na-enweta bụ a ga-eme ugboro tupu emezuo ya mana ndị nke ọzọ nwere ike ime otu ugboro ma mmete ya ọ bụrụ na ndị nwere nkwara ma mmete nwere mara ihe ọ ga-ewere ji wee mee dịka ịbanye moto onye nwere nkwara na-aga ebe a ga-abanye moto ụfọdụ ga-eji ụkwụ gaa ọ na-eji moto gaa ebe ahụ chite na onye ahụ ọ bụ na ọ bụ onye ada afụ ụzọ na ọ ga-achọ ịga akpọ ya ọ bụ na ọ bụ onye ada gị ji ọ ga-achọ ịga akwa ya na ihe o ji aga ije ya mere onye gbasara otu esi ebi ndụ n'obodo ji na-abụrụ nsogbu n'ebe ndị nwerekwara nọ ihe ndị a bụkwa otu ihe ahụ kwa n'ebe ụlọ akwụkwọ nọ ihe a ga-eme a ga-asị ka dechie ma tinye oge dị otu a ndị nwere nkwara nwere ike ihe dechie na ihe karịrị otu ụbọchị n'ihi na o nwere onye enyemaka na-edobere ya nso ọ dịka ibi ndụ iji ikwu maka ya bụ nka. Ndewo Maazị Clifford Ugwu. Ka m bịakwa n'ebe ị nọ Oriakụ Chinyere, dịka unu gụpụtaworo ihe ịma aka onye nwere ọrụsị maọbụ onye nwere nkwarụ n'afụ dịka ọ na-ebi ndụ ya kwa ụbọchị, ị nwere ike ịgwatụ anyị ihe ị chere na ọ bụ ya ka a ga-abụ emee ya onye a nwere nkwarụ enweta oruwere ya dịka nwafọ obodo anyị? Ihe m chere na ọ ga-abụ emere ha dịka ibe ha bụ ka enebere ha anya n'ihe ọbụla ha na-eme, dịka onye otu mụ na ya na ebe a si kwuo. Ndị nwere nkwarụ na-aka etufu ego na ihe ọbụla ha na-eme, dịka onye anaghị ahụ ụzọ kpọ mmadụ abụọ ị ga-akwụ ụgwọ ụgbọala mmadụ abụọ. Ọ bụrụ onye na-enweghị ụkwụ nọ na wiichie, ị ga-akwụkwa ụgwọ ụgbọala iche ebe wiichie gị ga-abata i wee rute ebe ị na-aga. Ya ihe m na-ekwu bụ ka a ghara na-akpachapụzi ha, nebere ha anya, nye ha nkwado site n'inye ọtụtụ n'ime anyị ọrụ. Ndị nke nwekwa n'ọrụ aka ka akwado ha, nye ha ego ha ga-eji wee malite ihe ha ga-eme, na-abụghị naanị na-arịọ arịrịọ. Ọzọ dịkwa ka ibe ya bụ dịka m si kwuo na ha ka etufu ego, ọ bụrụgodị na ewere ha n'ọrụ na-akwụ ha ụgwọ a na-akwụ ndị ọzọ, ha ga na-etufu ego ha n'ụzọ na-abụ wee na-asị ka enye ụmụ ha ihe a na-akpọ ịgụ akwụkwọ n'efu nke ndị bekee na-akpọ scholarship. Ndewo Oriakụ Nwangwu, ikwuru ọfụma. Ka m bịa n'ebe ị nọ Maazị Clifford Ugwu, dịka isiokwu mmerube ụbọchị ndị nwere ọrụsị nke afọ a kwuru sị na ọ na-achọ ka agụnye ndị a nwere ọrụsị n'ihe a na-eme n'obodo, na-enye ha oke ruwere ha, ma na-eme ka ha sonyere n'ịkpazigharị ka obodo ga-esi wee gaa, tụmadị n'oge a na-asị na ọrịa COVID-19 n'ala ka ọ laghị. Wee na-ajụ gị, kedu ihe ị chere na a ga-eme ịhụ na nke a bịara na mmezu? Ihe ka mma a ga-eme dịka echi wee kwue n'ebe ndị nwere nkwarụ nọ, ọkachasị n'oge a na-echi na COVID-19 apụta, ọ bụ ihe ziri ezi ma uwe anya na ebe ndị kwuru okwu na-ekwu na onye ji anya afụtara ọfụma, ọ bụzi onye ji anya ga-afụ ya. Ihe gbasara ndị nwere nkwarụ bụ ihe were anya, n'ihi na onye nwere nkwarụ abụghị onye kwesịrị ịbịa onwe ihe na-akọ ya. Ekwesịrị ime ka onye nwere nkwarụ nwee ihe ọ na-eme n'onwe ya ghara ibe ha na-enye ya. Ekwesịrị ime ka onye nwere nkwarụ bụ onye a ga-ama ebe ọmụrụ nọ na onwere ihe o ji maka ya nọrọ ebe ahụ ma nabata ya ozugbo. Ekwesịrị ime ka ndị nwere nkwarụ ghara ịbụ ndị a na-enye ihe enye dịka m siri ekwu na mbụ. Ndewo Maazị Clifford Victor Ugwu. Oriakụ Nwangwu Okafọ, abịakwa m n'ebe ị nọ ọzọ. Mgbe
Maazị Clifford na-ekwu okwu, o tinyekwara ọnụ dịka isi ekwu n'inye ndị nwere nkwarụ ohere iweta ihe ha na-eme. Wee na-ajụ, amatara m na ịbụ onye na-akụ egwu dịka isi wee kọwaa. Kedu ihe ọ dị gị ka ọ ga-abụ eme ndị nwere nkwarụ maọbụ ọrụsị maọbụ dịka gị nwa na-akụ egwu enwe ike egwu ahụ ị na-akụ enwe ike na-ewetara gị ihe ga na-enye gị na ezinụlọ gị ihe unu chọrọ? Ndewo. Ndewo. Ihe enwere ike imere m ndị nwere ọlụsị ma ọ bụ dịka mụnwa na-akụ egwu bụ inye m nkwado ka egwu m bụrụ ihe a na-anụ na mba ụwa niile, inyekwa m nkwado nke ego ka m were mee ihe onyonyo egwu m wee rute n'ogo otu o kwesịrị. Ana m agakwa akụ egwu n'ebe dịgasị iche iche, mana enweghị m akụrụngwa eji akụ egwu dịka band. Ọzọ dịkwa ka ibe ya bụ na enwere ọtụtụ ndị nwere nkwarụ nwere aka ọlụ. Enwere ndị na-akwa akpa, nwee ndị na-akwa akpa ụkwụ, nwee ndị na-akpa bead. Dịka mụ onwe m, ana m akpakwa bead, ana m akpa akpụkpọ ụkwụ, ana m akpa nke eji etinye igodo a na-akpọ kii, akpakwa ma nke a na-eyi n'onu, ma mkpọ ndị igwe. Eji m bead akpa ọtụtụ ihe dị iche iche, maka na nkwarụ a m nwee bụ n'okenye ka m nwere ya. Ana m akụbu egwu tupu m enwee nkwarụ a m nwee n'anya m, mana abịara m nwee nkwarụ nsị na agaghị m anọrọ ofu ebe ga kpụrụ efere na-ayọ ayọ, na m ga na-agakwa n'iru chọọ ihe m ga-eji na-enyere onwe m aka, maka na ihe ayọtara na ayọyọ ọ naghị ezu. Ka akwado ndị nwere nkwarụ, nye ha ego, bidoro ha ndị nke nwere aka ọrụ, bidoro ha ọrụ. Ndewo Oriakụ Nwangwu Okafọ, ikwuru ọfụma. Ka m bịa n'ebe ị nọ, Maazị Clifford Ugwu, iwu obodo anyị nke afọ 2019 o nwere akụkụ kọwapụtara ikikere ndị nwere nkwarụ nwere. O dokwara m anya na ya bụ iwu ọ bụghị mmadụ ncha magoro ya bụ iwu. Wee na-ajụ gị, ya bụ iwu ọ dịla ire? N'ihi na amatara m na ọ dị ndị otu gị mkpa rinne bụ ya bụ iwu. Ndewo maka ajụjụ a. Iwu a bụ ihe ndị Naịjirịa megoro ka ọ dịgide maka iji wee kwadobe ndị nwere nkwarụ. O teela ri aka dịka isi ekwu, ebidoro kwubokwe megide eme ka ọ bụrụ iwu. Onye isi ala obodo a ekwadobe mee ka ọ bụrụ iwu, mana ndị ngalaba dị iche iche na Naịjirịa aka lebabeghị anya na ya. Ya mere o jue dịka isi wee na-ekwu kịta na ndị mmadụ amatachabeghị maka ya. Ọ ihe kwesịrị ọbụnadị onye ebu n'afọ kwesịrị ịma site ka esi wee kwado ya na iwu Naịjirịa. Mana ndị na-achị ngalaba dị iche iche na Naịjirịa aka atiebeghị n'ọrụ. Ya o so n'ihe anyị na-agba mbọ ya ka afọ na-emerie ka ọ bụrụ iwu na steeti ọbụla dị na Naịjirịa, n'ihi na eme ya na ọ ga-aka bara ndị nwere nkwarụ uru. Olee ụzọ ndị i chere na ndị nwere ọrụsị ga-esi weta erele na ya bụ iwu? Ị hụtala ihe dị iche kemgbe ahụ e kwuru na iwu ahụ apụtala? Ọtụtụ ihe dị ebe ahụ ga-abara ndị nwere nkwarụ uru. Ofu n'ime ha bụ na ndị nwere nkwarụ agaghị agabigazi ọtụtụ ihe nhịahụ ha na-ekwu maka ya. Nke dịka ibe ya bụ oge a ga-enwe mmegide site na ebe ụlọ ọrụ dị iche iche na Naịjirịa nọ. Ebe ọ bụ na enwere ụdị mmegide dị otu ahụ, na o nwere ego na-ekwuru na aga na-akwụ,
maka iji wee nye ntaramahụhụ dị n'ime ya nke a ga-akwụkwa n'ebe onye na-agara onwe nọ dịkwa egwukwere ya ọfụma ebe ahụ ya na-echezi bụ ka emee ka ọ bụrụ ka anabata ya ọfụma na ngalaba dị iche iche steeti dị iche iche iwu ahụ bụ o kwuru ọfụma gbasara ndị nwere nkwarụ dịka nchiwe ekwukwe na otu aka ahụ emere ọfụma na ịrụ ụlọ a ga-etinyezi ndị nwere nkwarụ na ụkpụrụ ịrụ ụlọ tiekwe ha na ịrụ ụzọ tiekwe ha na ihe ọbụla na-eme eme ma ịga akwụkwọ ma ịga ụlọ ọgwụ dịka nwe na nchi ekwugo na a ga-enye agụmakwụkwọ n'efu ọ dịkwa ebe ahụ doo nke mụnwa na-asị ka a na-elebakwa anya bụ ka emee ka agụmakwụkwọ n'efu ahụ ruo na ogogo mahadum nke ọ dịrọ ebe ahụ n'obodo a kama na etikwara ọnụ n'ihe gbasara agụmakwụkwọ n'efu. Ndewo Maazị Clifford. Oriakụ Nwangwu, ọ dị gị ka iwu a ọ ga-aga were were na steeti anyị bụ Enugu? Dịka nsi hụ, ọ ga-aga were were, mana ọ bụ anyị nwa bụ ndị ọlụsị kwesịrị ịgbasa iwu a ka ọha na eze mara na akwadole ya. Enwere ọgbakọ anyị nwere ndị na-anaghị ahụ ụzọ anyị nwere n'oge gara aga. Anyị kwuru ebe ahụ sị na a ga na-aga n'ebe dị iche iche na-agbaso ihe a ka ndị mmadụ na-amata, dịka ịbịa na ebe a na-adọrọ ego n'ọba ego nke a na-akpọ bankị. Ịbịa, ndị bankị ga-ahụ gị, ha bịa kpọrọ gị sị gị bịa ha enye gị ihe ị chọrọ ịpụwa. Ọ bụghị nke ka ị bịa kwụrụ n'ahịrị wee chewe mgbe ọ ga-eji rute oge gị. Ọ bụrụ na anyị nyekwara aka gbasaa ozi ọma, echere m na ọ ga-amịta ezi mkpụrụ. Anyị gbasakwara ozi onye jide mkpọ dịka ndị anaghị ahụ ụzọ, iwelie ya ọtọ n'okporo ụzọ ka moto kwụsị. Ha nchabi ihe etinyesịrị na iwu ahụ. Echiche m bụ na ọ ga-amịta mkpụrụ. Ọ mịtalarị mkpụrụ. Ndewo Oriakụ Chinyere Nwangwu Okafọ. Maazị Clifford, anọkwa m n'ebe ị nọ ọzọ. Olee nkwenye ị nwere na gọọmenti steeti a, ndị ọrụ ya na ọhaneze steeti a ga-eji ya bụ iwu kpọrọ ihe? N'ihi na anụrụ m mgbe ị kwuru sị na o were ntaramahụhụ ndị dara ya bụ iwu. Ọ dị gị ka a ga-eji ya kpọrọ ihe na steeti a? Kedu nkwenye ị nwere? Dịka o si kwu na-emere eme ma dee ede site na nkwadobe nchi ala anyị mere, mana abịa na steeti dị iche iche dịka ọ dị n'Enugu, mụọ onwe m kwenyere na gọvanọ Ifeanyi Ugwu anyị bụ onye jiri ndị nwere nkwarụ kpọrọ ihe, mana o nwere oge ọ ga-abụ ofu onye ga-eme ihe nọ n'iru mme nke nọ n'azụ. Site n'ijidechi ọchịchị ya ike mee ka emee iwu ahụ ka ọ bụrụ iwu na Enugu steeti bụ ihe ga-eme ka ọ bụ ọdụ otu anyị si jụọ iji ekpọrọ ihe. Gọvanọ Ifeanyi Ugwu anyị ga-eji ekpọrọ ihe, mana ndị ọzọ nwere ike ha ma ji ekpọrọ ihe. Ndị omebe iwu Enugu steeti ka anyị ka na-agba mbọ ya ka ha nabata iwu a dịka esi nabata na Abuja. Ọ bụ oge ha nabatagoro iwu ahụ n'Enugu ka a ga-amara ma ọ bụ na onye ọbụla ga-enweta ntaramahụhụ ahụ dịka esi dị na ya. Ntaramahụhụ ahụ bụ ọ bụ na onye na-agara onye kwuru onwe ya dara iwu megide ndị nwere nkwarụ, na ọ ga-akwụ ụgwọ ma ọ bụ ekpochie ọnwa isii ma ọ bụ mee ha ịbụa 100,000 naira, narị puku naira, otu narị puku naira, ma ọ bụ gaa nga ọnwa isii ma ọ mee ha na-abụ. Mana ihe o nwere oge ị ga-abịa kwuo na a ga-eme odocha n'Enugu kịta ndị omebe iwu Enugu emebeghị ka ọ bụrụ iwu, n'agbanyeghị na gọvanọ Ifeanyi Ugwu nwere ike ime
ka ọ ghara inwe ga-eme ihe megide ndị nwere nkwarụ n'Enugu steeti mana dịka ọ dị ugbu a na-enwebeghị ka ọ bụrụ iwu n'Enugu steeti site n'aka ndị omebe iwu Enugu steeti. Ya bụ na ọ bụbeghị iwu n'Enugu. Ọ bụbeghị iwu n'Enugu, ọ ya bụ mbọ ndị fepere na-agba ka emee ka ọ bụrụ iwu n'Enugu steeti mana steeti ndị ọzọ gbaa gburugburu n'ala Igbo. Ndewo Maazị Clifford Ugwu. Abịa m na nke gị Oriakụ Chinyere Nwangwu Okafọ. Biko, ị nwere ike ịkụtụrụ anyị ofu ntakịrị egwu n'egwu gị ahụ? Ọ bụ iji ọnụ gị akọ? Ee, ofu egwu gị eji wee mara gị. Okay. Afere egwu mbụ m kụrụ oge m na-ahụ ụzọ eji mara m bụ onye sọrọ gị bụrụ ekwensu aga m emeri gị, onye sọrọ gị bụrụ aga m emeri ekwensu gị ka m na-agwa onye sọrọ gị bụrụ aga m emeri nwere meze Jizọs, onye sọrọ gị bụrụ aga m emeri gị. Nke a egoro adịla ndị ọha na eze na-ekiri anyị amakwala onye a na-ekwu maka ya ugbu a. Ana m anụ egwu a kemgbe bana amarọ m na ọ bụ gị kụrụ ya. Ndewo, ka Chukwu gọzie akara aka gị. Ndewo. Maazị Clifford, biko kedu ozi ị nwere izi ndị otu gị dịka ọnwa unu merubere ụbọchị a na-echeta ndị nwere nkwarụ? Ozi m nwere izu ndị nwere nkwarụ bụ ka ha mata na onye a jụrụ anaghị ajụ onwe ya, n'ihi na a na-ekwu maka mkpachapụ mana ndị nwere nkwarụ oge ụfọdụ na-ejikwa aka ha na-akpachapụkwa onwe ha site na ịnọgide ebe ha nọ n'ihi na o nwere ihe a ga-emenwu ma mụ kwenyere na onye ọbụla nọ ndụ n'ụwa nwere ihe ọ ga-emenwu. Ọ ya mere m ji ekwu ka a ghara ikwu na na-akpachapụ ha, ka ha jiri aka ha na-akpanye onwe ha ma ọ bụgodị na a na-akpachapụ ha. Ndewo Maazị Clifford Ugwu. Oriakụ Nwangwu, biko zie gọọmenti ozi ị nwere izi ha. Gọọmenti ala Enugu steeti, ana m arịọ unu, mana tupu m arịọ, ana m ekene Gọvanọ Ifeanyi Ugwuanyi otu o si wee na-enete ndị ọlụsị ma ndị o nyere ọrụ n'arọ gara aga ma ndị ọ ka na-akwadokwa inye na ka o si anabata ndị ọlụsị. Wee na-arịọ ka eziruoro anyị gọọmenti na ọ ka fọkwara, ọ ka nwekwara ọtụtụ ndị nọ na-enweghị ihe ha na-eme nke ha na-ayọta ezuwere ha. Wee na-arịọ ka gọọmenti biko gbatara ndị nke fọrọ enyemaka, ka enye ha ọrụ, nye ha nkwado, nyekwa ụmụ ha nkwado maọbụ ndị di ha maọbụ ndị nwunye ha, ka e wee nwee ike na-enyekwara ndị a nwere nkwarụ arụ ha na-ezughị oke aka. Ndewo rinne. Ụmụ ibe, ebe onye dara ka chi ya kwaturu ya. Ọkwa n'ebe a ka anyị na-awụsa ọwala n'okwu akpụ n'ọnụ nke ụbọchị taa. Ana m ekene gị bụ onye ọma sonyere anyị. Ana m ekene ndị obi ukwu m bịara nọnyere anyị. Maazị Clifford, ndewo maka ịbịa nọnyere anyị. Oriakụ Chinyere, ndewo maka ịbịa nọnyere anyị taa. Ndewo. Ana m ekenekwa ndị ọrụ anyị kpara m aka n'igwe wee na-asị gị anụ gbala taa echi bụ nta. Ka emesịa.